Abum Professor Kingsley Chiedu Oralo Nabi Fekego Len Leno Channel Mama Africa Television GSTV Channel 275 people only line na ihe onyonyo na Mama Africa Igbo TV Channel 275 GSTV Africa ọ bụrụ na ile anya ebe a ị ga na-ahụ nna m ukwu na ihe onyonyo dị iche iche na mba ụwa niile bụ ugbu a anyị na ya na ebe a Mama Africa Igbo anyị zuru keme. Wow, ndị Igbo nke na-enwe ugbu a bụ na ebe a nọ bụ na Mama Africa Igbo TV ya ka unu ga na-ekiri o ihe na-eme interested n'ebe anwa ọ ebe a nọ Mama Africa Igbo TV daalụ nọ. Mama Africa Igbo anyị zuru keme. Udo nke Chineke dịrị gị bụ onye ọma na-ekiri anyị nọ na agụpụ ụzọ agụpụ ọnụ nke ụtụtụ tata ana m asị ndụ mmiri daa azụ mmiri atala ma azụ anwụla. Anyị abịakwala ọzọ na mmemme a anyị ji na-akpọte gị n'ụra bụ agụpụ ụzọ agụpụ ọnụ. Anyị juru eju bara abara na nke taa mụ na nwanne m nwaanyị ga-akapị ya bụ okwu mana echefula na ọ bụ onye nke gị na nwanne gị na enyi gị nwoke Maazị Okwu Francis Iden. Ana m asị ya gazie. Nne biko kelee ndị Igbo. Ndị Igbo daalụ nọ ụtụtụ ọma nọ ka ekunu mere ọnụ n'ọfụma. Aha m nwa bụ Florence Achụrụme Success. Daalụ nọ. Ndewo, aha ya bụ Success. Gịnwa ga-abụkwa Success. Success bụ ihe gaziri mmadụ, onye ihe na-agaziri nke ọma. Chineke kwukwara na anyị niile bụ ndị ihe na-agaziri nke ọma. Ya wụrụ na ikwenye na Chineke ọ ga-adịrị gị mma. Ngwa ka anyị ga obere ezumike aha anyị ji akwụcha akpịrị anyị cheta azụ anyị atọghapụrụ unu tọghe ngwugwu aha ikere ya bụ mee ka unu mata ha ji mere isiokwu si ebe ahụ wee gabazie n'ihu. Ma ama m na isiokwu anyị ga-amasị gị n'ụbọchị nke taa. Echefukwala na oge akụkọ ụwa ruo anyị ga-akọrọ gị akụkọ ụwa. Ngwa ka anyị jee ya bụ ezumike chi ga-azụ. Ndewo. Abum Professor Kingsley Chiedu Oralo Nabi Fekego Len Leno Channel Mama Africa Television GSTV Channel 275 people only line na ihe onyonyo na Mama Africa Igbo TV Channel 275 GSTV Africa ọ bụrụ na ile anya ebe a ị ga na-ahụ nna m ukwu na ihe onyonyo dị iche iche na mba ụwa niile bụ ugbu a anyị na ya na ebe a Mama Africa Igbo anyị zuru keme. Anyị ilego n'anya ịhụ na anya chietaga azụ na ya bụ ezumike a gara na nke taa kpọmkwem ihe a ji mere isiokwu abụghị ihe ọzọ bụkwa ihe mma na ịma nke ọma. Ọ ihe a na-ekwu mgbe niile na etiti nwanne na nwanne, etiti ezinụlọ, etiti ụlọ ụka, ndị na-abịa ụka na ihe ndị ọzọ. Ọ bụ ihe na-ewu ewu. Ọ bụrụ na ọ bụrụ nnọọ ụkọ ego na ụkọ mmanụ ụgbọala na ụkọ ihe niile etu imi na ọnụ dị obodo anyị ugbu a. Ọ na-abụ ruo ha na n'oge Ista maọbụ oge ekeresimesi n'ụka ala eti mkpu ihe ahụ anyị chọrọ iji mere isiokwu n'ụbọchị nketa. Ya bụ na-etufugo oge unu ihe anyị ji mere isiokwu n'ụtụtụ a bụ mkpocha na nzacha ezinụlọ. Mkpocha na nzacha
ezinụlọ ọ bụrụ na ka asọ ya na bekee maka ndị nwere ike ịbụ ndị Igbo my mother told me say abịa Igbo ka anyị na-emekwa ka anyị gosikwa ha ịhụnanya na anyị ncha bụ ofu ihe ọ pụtara na bekee bụ family deliverance n'asụsụ bekee asụpụgo m bekee n'ọtụtụ a mkpocha na-azacha ezinụlọ bụ okwu akpụ n'ọnụ o teelarị afọ ole na ole gara aga ezinụlọ ọbụla na-emebeghị mkpocha na-azacha ị ga-ama n'ọwa ụbịam bụ ihe eji ha aka ọtụtụ ezinụlọ ọ bụghị ezinụlọ niile nọ n'ala Igbo kama n'ọgba ọtụtụ imilikiti bụ ndị enwere ike ọ bụ na ha emego ya maọbụ enwere ike ha na-akwado ime ya enwekwara ike na-ekwu otu a ga-esi eme ya mana taata anyị chọrọ iwepụta isiokwu a ka anyị tụlekene ihe bụ mkpocha na-azacha ezinụlọ nne nwere ike ịma na ekwu ezinụlọ enweghị ihe dịka ezinụlọ ebe nwaanyị na-anọghị n'ime ya nwekwana ihe dịka ezinụlọ ebe nwoke na-anọghị n'ime mana a ga-amalite ka nwaanyị tinye ọnụ n'okwu a maka na ọha nwa bụ onye ọ na-adị na-atụ n'ọnụ ya bụ ọ na-enye nsogbu n'obi ọ na-echu ha ụra na a ga-asị na ezinụlọ ndị mmadụ okorobịa agbọghọbịa ife dị aṅa dị aṅa a na-eme n'ezinụlọ ọ na-echikọrị ndị nna ụra ya mere m ji wee sị ka onye na-emalite site n'ịkọwatara anyị ihe bụ mkpocha na nzacha ezinụlọ nne. Ọ dị mma maazị Ndalụ. Mkpocha na nzacha ezinụlọ bụ ihe ndị bekee na-akpọ family liberation. Ha nwere ike ịkpọ ya deliverance, ha nwere ike ịkpọ ya family liberation. Ọ ya ka na-akpọ mkpocha na nzacha. Ọ dị mma ya bụ ebe ọ dị ka ekere mmadụ na-agbụ wee dọpụta ya na-agbụ kama na ilezi anya na ịma na obodo anyị bụ Naijiria bụ na nke ọbụla wuwere ewu enwe ezigbo ihe nwee adịgboloja ya ya bụ na mkpocha na-azacha kedu etu o si amalite n'ezinụlọ ka ihe etu o si amalite ka anyị bidogodo etu ahụ tupu anyị agaba n'ihe na-akpata ya mana o nwere ka o si amalite. Daalụ maazị, otu o ji amalite bụ ịma ndị ichie o nwecha ihe niile ndị a mechara anyị nwa amụbanye mgbe ahụ na anyị nwa ama akwa ihe bi ha bata o nwere mgbe anyị tobutere bụzie anyị na-efe Chineke bazi na ụka na-amarịzie data o nwere ihe ndị ichie mere na-emezie anyị nwa emekọta anyị nwa so ihe anyị ga-eme bụ anyị ga-aga n'kpọta onye ụkọchukwu ka ọ bịa ka o wepụta ndị mmadụ because o nwere mgbe a tịchara aha ndị mmadụ na ọdịnihu ihe a na-akpọ pọt ndị bekee na-akpọ pọt etichara wericha ya mechaa ihe a na-akpọ ede n'akwụkwọ ka ọ bụ amakwa m otu a dere ya bet ihe a na-ekwu bụ aha ndị mmadụ dịkwa na ime ite ahụ otu a na-eme ekpere a na-ewepụta aha ndị mmadụ na-ewepụta aha ndị mmadụ na-apụta o nwecha ma ndị nwụcharị aha a nọkwa na ite ahụ gị bụ onye na-ekiri anyị aha gị ọ dị n'ime ite biko ọ bụrụ na aha gị dị n'ime ite ime ka mara na ka o si na o nwecha ndị akịcha ma osisi edere ya n'akwụkwọ ka ọ bụ na ọ bụ akpọrọ ya aha a ga-eme ya etu ihe dịka bika m jiri eme ya tụtụtụtụ Ifeanyị tụtụtụtụ Ifeanyị mgbe anyị were ya etinyela ime ite amaghị m etu esi anyị na-akọwa otu o si amalite o nwere ndị a ga-asị akịrị ya na osisi kechaa ncha na osisi werezie ma ntu kwụrọcha ha Ifeanyị agaghị esi ebe apụta ọ dị mma echefula na ọ bụ agụpụ ụzọ agụpụ na ihe a na-eme n'ụtụtụ a ọ dị ka ọ bụ ihe egwuregwu mana eziokwu ọ bụ ihe na-atọ ọchị mkpocha na nzacha ezinụlọ bụ ihe a ji mere isiokwu ana m anyị akọwa gị n'ọwụ ebe aka ga-asị na ihe anaghị agazi nke ọma a na-achọzi eshi imi n'ala maka na ọwụ ụkwụ ka eji achọ ihe dị na mmiri
ewee na-eti isi na na-achọ ka mara ebe a ga-esi n'ọgwọ onye ukwu wara mara ebe mmiri isi abụ opi ụgbọgụrụ. Ana m ajụ ka o si amalite. Nwanne m nwaanyị na-asị na mgbe ụfọdụ ọ na-amalite na mgbe enwere ka sị na ekechiri mmadụ wee tikpuo ya n'ime ite, mgbe ụfọdụ kechie ya tinye ya n'ime olulu, mgbe ụfọdụ asị na ewere igodo kpochie onye ahụ. O nwere ndị nke ga-asị na akụdochara ya n'elu osisi maọbụ ihe daa kpodocha ya bụ etu o si amalite. Onye ahụ a na-agba nịkanịka ime elu maala agamihe anaghị aga mana ele ya anya nke ọma esi n'ọwụ ụka mgbe ndị ahụ malitere tolite bido gaba ụka. Mana o kwere m ghọta na akwụkwọ nsọ si ọ bụrụ na amụ nwee ego ọzọ na ihe ochie agaala, ihe niile ewuzi ihe ọhụrụ. Ajụjụ m wee bụrụzie, ọ bụrụ na ihe niile agbanwego na ndụ gị dịka onye chegharịrịnụ, onye nyefere ndụ ya n'aka Chukwu, n'aka Jizọs, oleekwana ihe ekwesịzi nwee ezi ike ịkpọdo Ifeanyị n'elu osisi maọbụ tinye n'ime ite? Ajụjụ ka m jụrụ. oke daalụ. Ma otu ọ dị, ọ bụrụ ite ahụ nọkwa na yad, ebupụtara ite ahụ, ọ nọkwa na yad, gị nwa na-aga ebe ahụ na-alarụ ebe ahụ na-erikwa ma nri na yad ebe ahụ na ebe ahụ, gị na ite ahụ bi na ezinụlọ gị, ọ ga na-enyego gị nsogbu. So ihe ị ga-eme bụ ị ga-akpọ ya nụnụ, bikos ibupụrụ ihe ahụ, ịkpọrọ ya ọkụ, ebupụrụ ya ewufu ya bụ na nchegharị a bụ na-egbegbere ọnụ. Ị ga-eburu ihe a wụfuo, ọ bụrụ ị ga-akpọ ya ọkụ, ịkpọ ya ọkụ ha na afa Jizọs, ikpere niile gbuo n'ala, ọnụ niile kwupụta na Jizọs bụ eze. Bekee ite ahụ ị ga-ewepụ ya na ị ga-ekpocha ọrụ ya ka na-akpọ nzacha na ị na-azacha ihe niile, na-azacha ma ihe niile dị ebe ahụ, ndị iche dị echa ma mmụọ ndị ademetara na ya dị, ikporo ya wụfuo. Ọ bụzie that ezinụlọ adịzie clean, ihe ndị bekee na-akpọ ọ dịzie clean, ọ dịzie ọcha. Do you understand? So ihe niile butere tieze na ikpọpụcha ncha mezie ebe ahụ ọ dịzie ọcha, then ifezie Chineke proper. Na-ebupụrụ ite ahụ a na-afụ anya n'ọwa ọcha nke ime mmụọ, maka ime mmụọ ma ihe niile. Ọ dị mma. Na-ekiri anyị na-anụlanụ ka o si na-atapụ ya bụ isiokwu anyị wepụtara n'ụbọchị nke taa. Amaghị m, ajụkwa m ya ọzọ, gbakọkwa wepụ mara ma ị nọ n'ime ite ka ọ bụla osisi ka ọ bụla osisi ka ọ bụ ekere gị ewere eriri kee gị eke. Otu ọbụla o si wee mee, gbakọ wepụ ka anyị na-eme mmemme mara nke ejighị aka. Ịga ahịa naghị ere ahịa, ekpigere kpojuo biricha ego kpojuo ngwa ahịa, maka asọ onye nwere ngwa ahịa bụ onye ndị ahịa na-achọ. Mana ihe niile a zuru oke, ijikwa erukwa na ihe eji mmadụ eme. Ịmara ka esi agbado ndị ahịa, ịmara na etu esi emefu ego na etu esi akpata ego. Ịmago na mmadụ agaghị ericha isi ego ya ma ọ richa uru o ritara, ọ ga-ewere uru na-azụtakwa uru na-azụta uru. Ihe ndị a niile o doro gị anya, ịgbaala abọ ya edo oge ụlọ, mana nwere ka ife kasị aga. Gbakọkwa wepụ mara ma ekechiri gị ekechi, gbakọ wepụ mara ma ị ga-eme nzacha na mkposa. Mana enwere ihe anyị na-achọ n'ike ite anyị ji ewepụta isiokwu a. Ka anyị na-aga n'ihu, ọ dịkwa ka ya arụtụ gị ọnụ mbụ okwu a, mana ka anyị gbatọkwa ya ọzọ. Gịnị na-ebute eji enwe mkpocha na nzacha nke ezinụlọ? Daalụ. Ihe na-ebute ya bụ onwe ihe na-aga n'iru, ma ndị mmadụ nọcha na ezinụlọ, ọ dị ka otu enwe ụmụ nwanne gị nọcha na ofesi onwecha ebe a nọ, ndị mmadụ ndị ọzọ na-eme ọfụma, bet ya nwa a na-eme ọfụma. Ọ bụ ihe bụ ya nwa marakwa na ihe a bụ ihe na-enye ya nsogbu. Tupu ya nwa bịazie ụlọ, ọ bịazie kwudozi onye ụkọchukwu, onye ụkọchukwu ahụ ga-agwa ya na ihe mere mgbe gị nwa na-enweta ihe ị chọrọ bụ nekwe ihe mere, nekwe ndị ihe iche mekwa na ebe a tinyere aha gị, mebi mgbe a mụrụ gị ọfụrụ, a bịa were aha gị tie n'osisi ahụ, kpọọ aha gị, aha gị nọ n'osisi ahụ.
ọ bụziera gị nwa ama ọzọ ya na ọnwa mgbe nne gị na nna gị gwara gị na ebe ahụ ka afa gị nọ ị nọrọzi ebe na-etopụta tupu gị nwee mezie gazie akwụkwọ pụtazie ka ị nweta ọrụ a na-aga n'iru ịnụ nwaanyị ọ na-aga n'iru ịnụ nwoke onwe isi ihe niile na-eme ngwa ka ị ga-ajụgoro nne gị na nna gị na ama m ihe na-eme na ndị ọzọ na-eme ọfụma mụ nwa na-emekwa ama m ihe na-eme ka m marịgoro ihe mere otu a ka mebi obi ya ga-echeta na mgbe a mụrụ ọfụrụ na ebe a ka a tiri aha gị na aha gị ka a kpọrọ a tinyere n'osisi dị otu a ị ga ebe osisi a dị ewepụgo osisi ahụ ị maghị ebe osisi ahụ nọ onye ụkọchukwu a bụ onye ga-eme ekpere ka ọ bụzie ihe niile bịa mechizie ka ọ pụtazie ka gị nwa na-enweta ihe na afụfụ karịa akarị anaghị aga na-eme gị na-ata afụfụ ọ bụrụ obere afụfụ ka ị ga na-ata onwe onye ga-atụpụrụ gị ọnụ ma ebe ị na-arụ ọrụ sef ọ na-aga n'iru a na-enye ndị mmadụ ihe a na-akpọ promoshọn ndị mmadụ na-aga n'iru gị nwa nọkwa ofu ebe azịbụ onwe ihe ị na-arụ so ihe a na-akpọta ihe niile mkpocha na azacha enwere adịgboroja ya nwekwa ndị ọma ya ka ọha nche niile ọ bụ ofu ọnwa nke dị mma nye m na-ekwu bụ adịgboroja mkpocha na azacha ọ dị ka ọ bụ ha nche niile bụ ndị ọma ya anyị bụ ndị ọma ya na anyị ndị ọma ya ọ dị mma gị onwe gị na-ekiri anyị okwu a wepụtara n'ụbọchị nke taa kwesịrị ka itinye ya ọnụ ndị mkpocha na nzacha nhụlanụ ndị nka ọ bụ ndị mmiri doro etido na-enekwa ha abịala hụ ahụ ajụjụ m jụrụ gị ga-esi m n'ọwụ ndị ọma ha nche niile ụdị ndị a ha wụ ndị ọma lee anya lezie anya gị bụ onye ọma na-ekiri anyị ma ọ bụrụ na ị chọrọ ime mkpocha na nzacha chọọ ndị ezigbo ya mara nke bụ ndị ezigbo ya mara ndị nke bụ adịgboroja kama na o nwere ajụjụ m jụrụ gị na-asa hụ m asị m na mmadụ si na ya echegharịala akwụkwọ nsọ si mgbe mmadụ chegharịrị tụgharịa site na mmehie nyefee ndụ ya n'aka Chukwu aka Jizọs akwụkwọ nsọ wee sị na ihe ochie agaala ihe niile bụzi ihe ọhụrụ ọ bụrụ na ihe ochie agara n'ezie kedụzie ka ekwensu ga-esi wee nwee ike ọ bụgodoro na o kechiri mmadụ tinyela ite ma ọ bụ na mmiri ma ọ bụ na osisi ma ọ bụ na ngwa ngwa mmadụ si na ya ekwurugo n'ebe Jizọs nọ nwale eche na ike Jizọs batara n'ome onye ahụ ga-erepịa ga-emebi ihe ndị a niile mana gịnị kpataziri na o teelarị aka ahụ ise ahụ iri mmadụ si na o chegharịala mana akala ekwukwa okwu mkpocha na nzacha na ezinụlọ dị etu a ka ihe kpatara ya ọ dị mma ịma gị nwa ebe anyị nọ ịnọ na ofesi na ndị nọ n'ụlọ omebe o nwere nwanne gị okenye a na-akpọ ọnkụ nọ na vileji pọtụ a nọkwa na vileji ya nwa na-aga na-akpọga ịma ọ na-akpọ aha gị bet ị nọ ebe a isi n'ụlọ ụka pụta ndị na-eme ekpere bet ya nwa nọkwa na vileji na-akpọkwa aha gị na mmụọ ahụ ọ na-agụkọ mma ọ na-akpọ aha gị a na-akpọ aha gị mgbe niile ọ na-akpọ aha gị na-eme akpọ mgbe ị nọ ebe a n'isi ihe niile agachala n'imechaga ekpere nke a na nke a so ihe ị ga-eme bụ ị ga-aga kpọpụ mmụọ ahụ ka onye a na-akpọ nwanne gị ka ọ ghara ịfụzi ihe ọ ga na-akpọ aha gị ọ dị mma ya bụrụ na ugbu a ka ị malitere ige ntị ana m asị na ekwentị anyị ghere oghe etinyere anyị ọnụ na isiokwu anyị wepụtara n'ụbọchị nke taa mkpocha na azacha ezinụlọ ka o si metụta obibi ndụ anyị agamnihu anyị na ihe ndị ọzọ echefula na agụpụ ụzọ agụpụ ọnụ bụ mgbe anyị ji ekwupụta ọtụtụ ihe ga-enyere anyị aka maọbụkwa nke na-enye anyị nsogbu na ndụ ọkachasị ihe anyị na-ekwu ugbu a ọtụtụ mgbe onye nke a kechiri onye nke a onye nke a kechiri onye nke a ị na-ahụ na agamnihu anaghị adị
o toruola oge ịlụ nwaanyị ọ bụrụ na o jighị ego ịlụ nwaanyị ma na-eleghị anya dịka o kwuru ya nwere onye nọ n'ime obodo ebe unu si pụta ọ nwanne papa ọ nwanne mama na-asị na nwanne m agaghị aga n'ihu o ruola oge ịlụ nwaanyị ọ chọghị ịlụ nwaanyị kama ya la-atụfusi ego ele ebe ụmụ nwaanyị na-agara onwe ha nọ kama ọ ga-ejiri ya ehiwe ezinụlọ wee mụtawa ụmụaka towe nwee ndị ga-anọchite anya ma ọ bichala mana n'ihi na ekechirie ọ na-ajiri ntị anụ bịa lụọ nwaanyị ihe ndị a niile bụ ihe na-ebute eji wee na-achọ ka e nwee mkpocha na nzacha ezinụlọ. Kedu ihe mkpocha na nzacha a na-ebute? Kedu ihe ọ na-ebute n'ezinụlọ? Ọ na-ebute ọganihu. Ihe niile ga na-aga ọfụma. Onwe nke anyị gara ekeresimesi. Onwe ndị anyị nwa mecha. Otu anyị mechara ya ihe niile na-agakwa n'iru. Onye na-achọ ọrụ ga-enweta ọrụ. Onye chọkwa nwaanyị na-anụ nwaanyị. Onye amụtebe nwa na-amụta nwa gị nwa ga na-afụkwa ya na anya gị na Chineke emechaga ihe niile na ihe niile na-agazi n'iru. Mana ị na-eche na onye na-emehụ mkpocha na nzacha na ọ ka nọ n'agbụ? Mba, imecha mkpocha na nzacha nke agụgụ. Ya ka m na-ekwu, ajụjụ m ezabeghị. Asị m ị na-eche na onye na-emegbu mkpocha na nzacha mana o nwere ka ihe si agara ya ọ na-agamacha ọfụma, ị na-eche na onye ahụ ka nọ n'agbụ? Ọ nọkwa n'agbụ because o nwere ihe ga-eme. Ịma ihe anyị fụrụ a na-afụ ụzọ mmụọ anyị fụrụ otu a ga-ahapụgoro gị ka ị na-eme ọ na-eme ọfụma. O nwere mgbe ọ ga-eru mgbe iche na ihe niile dịcha mma mgbe a ka a ga-abịa kutu gị. Ị na-akọ na mkpocha na nzacha dị na akwụkwọ nsọ? Ọ dịkwa ọ dị ya ọ nwere ebe ọ dị na akwụkwọ nsọ. Mana ajụrụ m gị mgbe ahụ sị gị ndị adịgboroja ya ọnụ ya ka ndị niile na-eme mkpocha bụ ndị ezigbo ya? Dịka otu ikwuru na ọkịta ka m chetara o nwecha ndị bụ ihe ndị bekee na-akpọ fake. Ọ bụrụ ezigbo onye ụkọchukwu. Ndị a bụ ndị na-achọ ego. But ifo ndị onye bụ ezigbo onye ụkọchukwu ị ga-ama. Kedu ka a ga-esi ma otu ị ga-eji ma bụ onye ama adịgboroja na ị ga-ama otu ị ga-eji ma onye ndị adịgboroja bụ onye amasị nye ego. Sinye ego onye a ga-emecha ihe niile ọ dịchara gị mma isi gị ka m gaa ụlọ ụka ka m gaa ihe onyinye ebịa nye onyinye. Ndị nke ezigbo ya. Bet ndị ọzọ ị ga-asị iweta ego dị otu a ka anyị meri gị ya. Iweta ihe dị otu a ka anyị meri gị ya. Ndị a ka ị ga-eji ma bụ ndị a bụ ezigbo ya. Mana dịka o si na-adị ma ọ bụrụ na achọ ime mkpocha ezinụlọ eleghị anya obodo atụrụ ya bụ obodo mepere emepe ka ndị chọrọ ime mkpocha na nzacha dị ọ bụ ha bi ha chọzie ka ha jee n'ụlọ ha dị na ndịda jee mee mkpocha na nzacha. Onye ụkọchukwu asị unu ga-eweta ego ụgbọ, unu ga-eweta ego ebe m ga-arahụ, unu ga-eweta ego nri, ihe ndị a niile ọ dị iche na ndị nke adịgboroja ka bụ ndị ahụ ọ bụ ndị ezigbo ya? Gị nwa makwa ọzọ o nwere ike gwa gị na achọrọ m ịga ebe ahụ ka ebe m ga-alarụ ọ ga-ajụgoro gị ebe m ga-alarụ ọ dị ya, ihe a ga-eri ọ dị ya. Gị nwa ma ihe ị ga-eme ọ sị oke ọkpọcha aha ihe niile ị ga-emeri ya ị ga-asị oke hapụ ya na m ga-emeri gị ya because ya nwere kwesịrị iwere ego aka ya gaa ibe gị. So gị nwa ga-achọrọ gị ego oge ji gaa chọọ ya ihe ị ga-asị oge ihe unu ga-eri enyere nsogbu na mụnwa ama m ihe m ga-eme. Ọ dị mma. Ndị Toys Paradise ha amaoge anyị asụgo na anyị na oge erugo mgbe a ga-erere ha ya bụ ala aga ezumike ndị Toys Paradise. Ọ bụrụ na anyị chigata azụ anyị akọrụ na akụkọ ụwa anyị kọchasị akụkọ ụwa anyị aga n'ihu. Echefula na ihe a ji mere isiokwu bụ mkpocha na nzacha ezinụlọ ya bụ family deliverance. Ọ na ha nwanne m nwaanyị na ha na-ekwu ya n'ike n'ike na-ekwenye n'ihe ọ na-ekwu.
mụ anụ onwe m na-asịkwanụ na echere m na onye si na-ekwetego na Jizọs na ihe niile adịgoro ya mma mana Jizọs ji ụzọ niile na-arụ ọrụ dịka o si kwuo. Ka anyị ga-ezumike ha ga-eji wetara gị akụkọ ụwa anyị kọcha anyị agaba n'iru mana anyị gere ahịa Toys Paradise. Ndewo. Abụ m prọfesọ Kingsley Chiedu Oralo. Zụtara ụmụaka gị akụrụngwa eji egwu egwuregwu akpọrọ toys n'olu bekee n'ebe dị ọnụ ala. Ị ga-akpọtụrụ ụlọ ahịa Toys Paradise. Toys Paradise bụ ọkaibe na ndị na-ebubata akụrụngwa eji akpụ ụmụaka obi aṅụrị dịka toys, janglovers, school chairs, school bags, school wares, piano, toy cars nakwa akụrụngwa ndị ọzọ dịgasị iche iche. Ebe ị ga-enweta ụlọ ahịa bụ na ihu Second Gate Works and Housing, Gwarimpa Estate, Abuja, maọbụkwanụ kpọọ ha n'akara ekwentị ndị a: 09242240553 maọbụkwanụ 08055444395. Toys Paradise bụ ebe a nọ. Africa Igbo anyị zuru ka eme. Africa Igbo anyị zuru ka eme. Daalụ gị bụ onye ọma na-ekiri anyị nọ na akụkọ ụwa nke ọtụtụ tata. Na mbụ nụrụ ihe ndị ahụ mere anyị isi akụkọ. Ụlọ ikpe akụchapụla akwụkwọ si ka akwụsị Peter Obi ịzọ ọkwa onye isi ala Naịjirịa. Ụlọ ikpe kachasị akwụsịla CBN na gọọmenti etiti iwepụ ego ochie ụbọchị Febụwarị gbara mkpụrụ abalị 10 bụ taa. Otu nọrọ onwe ya akatọọla ikpe a Supreme Court nyere maka ego ọhụrụ a. Etu atụmatụ ichemi ya nke Aba si bute okwu n'Abia steeti. Onwe m bụ Maazị Okwi Francis Ide. Ugbu a nụrụzie akụkọ anyị n'uju ya. Ụlọ ikpe mkpegharị dị na Abuja akụchapụla akwụkwọ otu akpọrọ Allied People's Movement APM nke chọrọ ka ụlọ ikpe kwụsị Peter Obi iji aha Labour Party azọ ọkwa onyeisi ala Nigeria. Ọkaikpe Monica Durban Mensah
bụ onye isi n'ikpe ahụ kwuru na akwụkwọ APM gbara eriju ha afọ ma ọlị nakwa onweghị ikike ịgba ụdịrị akwụkwọ a. Ụlọikpe a gara n'ihu nye iwu ka APM kwụọ Obi na Labour Party $200,000 nwa bekee kpọrọ 200,000 naira bụ ha ji were gbaa akwụkwọ a. Obi so na ndị na-azọ ọkwa onyeisi ala Naịjirịa gụnyere Bola Tinubu nke All Progressive Congress APC na Atiku Abubakar nke People's Democratic Party PDP. Ọ fọrọ naanị izu ụka atọ ka ụbọchị 25 nke ọnwa a bụ mgbe a ga-eme ya bụ ntụliaka. Ụlọikpe kachasị elu n'ala anyị agwala ụlọakụ etiti bụ CBN na aha ịchafụ nakwa gọọmenti etiti iwepụ ego ochie nke 200 puku ya bụ $200 na $500 nakwa $1,000 kpamkpam n'ụbọchị ọnwa a ga-agba mkpụrụ abalị 10 bụ ụbọchị tata nke ọnwa ma bugokwa ya n'ụbọchị ọzọ. Nke a na-abịa dịka steeti atọ bụ Kaduna, Kogi na Zamfara gbara CBN na gọọmenti etiti akwụkwọ n'ụlọikpe kachasị elu iji kwụsị ha iwepụ ego ochie na nzikọrịta ahịa Naịjirịa. Ndị ọkaikpe asaa nke onye isi ha bụ ọkaikpe John Okoro kwenyere na ofu obi ịkwụsị ụlọakụ etiti, ụlọakụ nkịtị nakwa gọọmenti etiti iwepụ ego ochie. Nke a mere na ndị mmadụ ka ga na-anabata ego ochie na orure nakwa ọzụzụ ahịa ruo oge ekwubeghị, mana ụlọikpe ahụ tinyere ụbọchị 15 nke ọnwa mbụ mgbe ha ga-ezukọkwa ọzọ nyochagharịa ya bụ ikpe ahụ. Otu kpọrọ onwe ha Coalition of Civil Society Organization CSO n'asụ bekee akatọọla ikpe ahụ ụlọikpe kachasị na Naịjirịa nyere banyere ego ọhụrụ ma sị na ọ ga-eme ka ndọrọndọrọ ọchịchị nke ego ga-abụ nke a ga-eme n'oge ntụliaka. Ụlọikpe nọrọ n'ụbọchị Wenezdee nye gọọmenti etiti na ụlọakụ etiti iwu ka ọ kwụsị ụbọchị ikpeazụ ha nyere mgbe ọnwa ga-agba mkpụrụ abalị 10 tata bụ ụbọchị enwere ike iji akwụkwọ ego $1,000 na $500 na $200 nke ochie were na-azụta ma na-ere ahịa na Naịjirịa. Onye nchịkọta otu a bụ Obed Okwukwe kwuru nke a na Abuja na Wenezdee ma sị iwu a ga-enyere ndị ndọrọndọrọ ọchịchị aka ikesa ego ochie n'oge ntụliaka a ga-eme. Ọ gara n'ihu kwuo na ha dị otu anabataghị iwu a ma gwa ọkaikpe ukwu Naịjirịa bụ Olukayode Ariwola ka ọ kachapụ ya. Anyị bụ ndị CSO anabataghị iwu maka ọ na-bụ ụzọ esi emepe ọba ego ụlọakụ ka ndị kpachiri ego kemgbe kpapụta ya ma were ya zụọ ọkwa ọchịchị maọbụ vootu n'oge ntụliaka ahụ. Anyị na-akpọku ọkaikpe ukwu nke Naịjirịa ka o mee ngwa ngwa kachapụ iwu maka ọdịmma ntụliaka nke Naịjirịa. Ọkaiwu gọọmenti etiti bụ Abubakar Malami agwala ụlọikpe kachasị ka ọ kachapụ akwụkwọ ahụ ndị gọvanọ steeti atọ gbara nke mere eji kwụsị iwepụta akwụkwọ ego ọhụrụ. O kwuru ọkaiwu Malami si na ụlọikpe kachasị enweghị ikike itinye ọnụ n'okwu banyere akwụkwọ a. N'otu aka ahụ, ngalaba International Monetary Fund IMF n'asụ bekee n'aha ịchafụ nke Naịjirịa adọla gọọmenti etiti ndụmọdụ ka ọ gbatịkwuo ụbọchị 10 nke ọnwa bụ ikpeazụ enyere maka iji akwụkwọ ego naira ọhụrụ ahụ were na-eme ihe. Onye na-anọchite ha na Naịjirịa bụ Ari Arizin kwuru na ahụhụ dị ndị mmadụ na-ata dị egwu ma kwuokwa na ekwesịrị ka agbatịkwuo
mgbe a ga-akwụsị iji ego ochie were na-azụta ahịa. Dịka ụkọ ego a na-aga n'ihu, ọnụ na-ekwuru ụlọ ọrụ INEC na-ahazi ntụliaka bụ Festus Okoye gwara ndị nta akụkọ Igbo na ọ gaghị emetụta ụbọchị ehiwere maka ntụliaka na Naịjirịa. Cheta na ọnwa Nọvemba afọ 2022, ụlọakụ etiti bụ Central Bank gbanwere akwụkwọ ego 1,000 naira, narị naira 5 nakwa narị naira 2 iji belata ọnụ ahịa mkpachi ego nakwa nke adịgboroja. Atụmatụ ndị ugwu bi n'Aba ichi nwanne ha emir nke Aba ebutela okwu dịka ndị okenye Igbo na ndị ọzọ ọnụ na-eru n'okwu gbarụrụ ihu sị na ọ bụ atụmatụ iso ụzọ azụ wee bute ma manye okpukperechi ụka alakụba n'ọwụwa anyanwụ Naịjirịa. Nke a bụ dịka akụkọ fesara na ndị ugwu bi n'Aba Abia steeti chọrọ ichi otu nwanne ha kpọrọ Sarki Shehu Bello emir nke Aba n'ụtụtụ Wenezdee abalị 9 nke ọnwa Febụwarị nke afọ 2023. Gọọmenti Abia steeti gbajọrọ ya bụ atụmatụ ma nye iwu ka a kagbuo atụmatụ a kpamkpam. Gọọmenti gara n'ihu nye ndị ọrụ nchekwa iwu ka ha na-eme ka ihe a ghara ịbịa na mmezu. N'ozi mgbasa ozi nke odeakwụkwọ gọọmenti Abia steeti bụ Chris Ezem binyere aka, gọọmenti steeti ahụ kwuru na ndị na-akwado ya bụ echiche a nke a anataghị ikike ọbụla n'aka gọọmenti Abia steeti. Gọọmenti na-adọ ndị niile tinyere aka na ihe nke a megidere iwu kwụsị ya emeghe etu a. Ha kwuru na ha nwere ike iji ikike bagide ha. Otu okenye Igbo ma bụrụkwa onye bụbu onye isi ọhaneze Abia steeti bụ Justice Ajuzuegwu ekwuola na ọ dabaghị ma bụrụ ihe agaghị anabata ma ọlị. Okenye Igbo ọzọ bụkwa ọkammụta Political Science na-akụzibu na Mahadum University of Nigeria Nsụka bụ ọkammụta Ọbasi Igwe kwuru na atụmatụ ahụ bụ iji bute ọgbaghara na tigbuo zọgbue nwere ike ịghasa ohere ndị ọwụwa anyanwụ isonye na ntụliaka nke afọ 2023. Igwe boro ebubo na ọ bụ ụdị atụmatụ iweta emir na Makurdi, emir nke Ọtụrụkpo na emir Igala so n'ihe butere ọgụ n'afọ 1966 dịka o kwuru na ndị Fulani ji ọchịchị iwe na ọbara chọọ inweta okpukperechi Islam n'ike. Onye isi ụlọ ụka alakụba Aba Central Mosque bụ Idris Bashir gwara ndị nta akụkọ Igbo na ọ bụghị eziokwu na ha chọrọ inwe emir nke Aba. Etu a ka anyị siri were chịkọta ma wetara gị ya bụ akụkọ n'ụtụtụ a, ma tupu anyị emechi ọnụ gere ihe ndị ahụ anyị ji mere isi akụkọ. Ụlọikpe akụchapụla akwụkwọ si ka akwụsị Peter Obi ịzọ ọkwa onyeisi ala Naịjirịa. Ụlọikpe kachasị akwụsịla CBN na gọọmenti etiti iwepụ ego ochie n'ụbọchị Febụwarị bụ tata. Otu n'ọrụ onwe ha akatụọla ikpe Supreme Court nyere maka ego ọhụrụ. Supreme Court enweghị ikike itinye ọnụ n'okwu mgbanwe ego ọhụrụ dịka Malami siri were kwuo. Etu atụmatụ iche emir nke Aba si bute okwu n'Abia steeti. Daalụ gị bụ onye ọma kiriri anyị ka anyị chiga azụ na-agụpụ ụzọ agụpụ ọnụ, mana aka m bụkwa nwanne gị onye nke gị na enyi gị bụ onye tụgharịrị ma wetara gị ya bụ akụkọ ụwa, Maazị Okwe Francis Idei. Daalụ. Africa Igbo
anyị zuru ka emee. Ọ dị mma ndị Igbo, daalụnụ. Anyị ejitela azụ na mmemme akpọ agụpụ ụzọ agụpụ ọnụ ka anyị wepụta maazị na akụkọ ụwa na nkeke ọ gara maazị nnọọ na akụkọ ụwa. Nne daalụ, ọ dị mma. Enugo ka anyị si wetụ taa ụkwa ma jaa ya eze. Enugo ka anyị si kọwapụtachasịa akụkọ dịka o si ada n'ụbọchị nketa, mana ama m na o nwere nke ga-amasị gị, ga-achọnye ka itinye otu uche gị maọbụ tinye ọnụ n'ime. Ọ dị mma, nke na-amasị m na akụkọ ụwa bụ ke Peter Obi ahụ a na-aga ka gbaa akwụkwọ na afọ niile nwa mmadụ tachara gacha ihe niile ka abịa ka awepụta ya, ka awepụzi ya n'ihe ọ ghara irezi ya na ama na o nwere ebe nwoke a na-aga, o nwere ebe Chukwu chọrọ ka ọ dị ya na-achọ ka awepụ ya ebe Chineke ama akwe. Ọ dị mma, ọ na-anụgo n'ụka o si kwuo ya na ọ bụ nke kụrụ ya n'igwe, nke gbara ya kai n'obi. Ihe gbasara ụlọ ikpe kụchapụrụ ndị wegara ikpe ka ya kwụsị Peter Obi ịzọ ọkwa onye isi ala. Ka anyị gaa n'ihu, echefula na ọ bụrụ na ugbu a ka ị gbanyere igwe okwu gị maọbụ igwe onyonyo gị, ọwa agụpụ ụzọ agụpụ ọnụ ka anyị nọ ebe a na-ekwu maka ya. Anyị si na agụpụ ụzọ agụpụ ọnụ, aka aja aja butere mmanụ mmanụ, afọ ikwere ukwu zuru ike, a na-adọga ụwa bụ ndọlị ndọlị. Eziokwu na-agbaka m mbọ bụ ego nri mana ụba si na chi, mana ihe ndị a niile abụ ihe ga-eme ka ị ga-achịkọlata ụkwụ n'aka sị a sị na agbaka m mbọ bụ ego nri, ụba si na chi, ka m nọ ka ihe ọbụla bịara ọnụ, ọ bụgoro ijiji dabara gị n'ọnụ iluo ya maka na a sị na ihe ọbụla bile ga-agbaba mbọ gị bụ onye ngwụrọ. Kwụsị biko binyenu m babi ala, ị na-arịọ binyenu m ego, binyenu m ego, binyenu m ego transport, bile ga-arụwa ọrụ. Mana ọ nwekwara ka ọ bụrụ na ihe anyị na-akọwata tata, isiokwu anyị bụ mkpocha na nzacha nke ezinụlọ. Anyị na-ekwugasị na o nwere ike ọ bụrụ ihe na-enwekwa mmadụ obi ya na-adajụ, obi ya na-ada mba na ịgba mbọ, nwekwara ike ịbụ na o nwere ka ebe mmiri si na-aba opi ụgbọgọrọ. Ya bụ na o kwesịrị ka onye achọ ebe ya echiche ma ọ ga-aga ha gaa nyoba anya mara ebe mmiri si abanye na opi ụgbọgọrọ. Dịka okwu anyị na-aga n'ihu, tupu asị anyị na anyị nwere nkeji onole iji were pụọ, kedu mmetụta o nwere ọghọm dị na mkpocha na nzacha nke ezinụlọ? Ọghọm dị ya bụ ọ dị ka ihe a m gwara gị na ọghọm dị ya bụ ọ bụrụ ihe a na-ekpocha ya ọfụma ọ ga-enye nsogbu. Maka dịka akwụkwọ nsọ siri kwuo, ọ sị na ọ bụrụ na ịchụpụ otu mmụọ ọjọọ, ọ bụrụ na ịchụpụ otu mmụọ ọjọọ mesizia dachigha azụ n'okwukwe isoro Chineke Jizọs na-aga n'ihu, mgbe mmụọ ahụ ga-echikata azụ, akwụkwọ nsọ mere ka amata na ọ ga-akpọrọ mmadụ mmụọ asaa dị ike karịa ya onwe ya bịazie. Ya bụ na ana m eche na ọghọm dị na ya, ka m nye aka kwupụta ya, bụ na unu mechere mkpocha na azacha nke ezinụlọ, onye mmadụ esizie otu onye maọbụ mmadụ na-abụ maọbụ nnucha niile adaghachikwa azụ, maka ekwensu ga-abịa ọgụ. Ọnya nwa bụ onye na-ezipụta ndị mmụọ ọjọọ ahụ, dibịa na-agwọ nsị nke na-egbu mmadụ ma na-ejichi akara aka mmadụ, ọ bụ ekwensu nyere ya ike, gị bịazie napụ ya ike ahụ, mechezi kama ị ga-esoro Jizọs dododo. O nwere ndị eso m Jizọs dododo
Ebi alachiche. Ịlaghachiwa azụ. Lachichwa azụ na-ebuze ma ewu ma efi na-enyekwa ya ahụ. Ọ ga-apịa gị ka ị gaghị afụ ụzọ. Ya bụ na ọghọm dị na ya bụ ịgaba n'iru. O nwere ndị tikiri egwu sị anyị gaba n'iru onye ala ya n'azụ. Ị gaba n'ihu imeela mkpocha na nzacha na-esi n'ụlọ bụ unu. Gịnị meziri iji etinye aka n'ihe ọjọọ? Ọ bụrụ na isi n'iso Jizọs, wepụ aka n'ihe ọjọọ, wepụ aka n'okwu ọjọọ, echelere mmadụ echiche ọjọọ. Ọkwe ma na akụrụ gị nsị maọbụ na e nwere ebe ekechiri gị ọ na-arụrụ ndị ahụ ọrụ bụ na aka ga-adị ha ọcha. Anaghị aka onye aka dị ọcha nsị oles maọbụ belụsọ maọbụ n'ebe ahụ ka Chineke si ebe a ka ị ga-esi laba belụsọ maọbụ ya ma ọ bụrụ ma ọ bụghị etu ahụ ị mara na ọwụ mmiri a na ụlọ okwute. Mana aka m sokwa ọgbaka gbagwojukwara m anya nne okwu a m na-ekwe ana m ekwusi ike. Ọ bụrụ na ị soro Jizọs nke ọma nwe okwukwe ị ga-ewefula mmụọ ọjọọ na ezinụlọ unu. Ọ bụ ihe m gwara gị na ọ bụrụ chọrọ ife ya kpọmkwem ị ga-ekpopụ ihe niile na ezinụlọ ikpocha ya zachaa ihe niile udo na-apụta. Ihe m na-ekwu ya ihe m na-akọta bụ na mkpocha nke onwe gị dịka mmadụ ga-emenwu mkpocha na azacha na-akpọghọ onye ọzọ. Ihe mere bụ gị nwa ama megbu ya bụ onwe okike Chineke na-enye mmadụ ha ji eme ya. O nwere ike inye gị ya. O nwere ike inye gị ya bata o nwere ihe a na-akpọ usoro ha ji eme ya. Otu efuru ndị ụkọchukwu na-eme o nwere usoro a na-eso efu eme ya. Gị nwa ahụ ekesị ime ihe a na-akpọ ibu ọnụ fasting ekpere ebumọnụ na ofu ọnwa ka ị ga-emegoro ihe ahụ beta ọ bụ gị nwa ama megbu ya mgbe ndị ụkọchukwu ga-emechagoro ihe ahụ arụ ha ama ya ga-eme ọ ya nji agwa gị ya nwee nsoro ọ bụrụ ihe ị ga-eje apụta ga bụrụ mmụọ ahụ ụfuo mmụọ ga-eburu gị nwa gaa ụfuo. Otu ị na-awụfu ya nwa na-awụfu gị nwa. Mana ọ bụ na ị nwere ike Jizọs. Ọ bụ nwere ike Jizọs ma nsoro a ji eme ya onwe ya ọ ga-eme gị na otu ị na-awụfu ya nke apụgo. Ọ dị mma ka anyị kwụsịnata ebe ahụ mana mụnwa ji aka dịka m na-adị na-ekwu eji m aka na ihe niile a kọrọ n'ụbọchị nketa na o nwere ihe ị nwetara n'ime ya jiri ihe ahụ jisie ya ike ekpochapụ ajọ mmụọ na mkpocha na nzacha nke ezinụlọ. Ọ dị mkpa hie nne kama na mụ onwe m kwesịkwara ike na inwe okwukwe n'ime Jizọs ị ga-emenwu ya maka na akwụkwọ nsọ si na ọ bụgodo na okwukwe gị dị ka pere mpe dị ka mkpụrụ ihe na mustard mustard as little as mustard si dịka akwụkwọ nsọ si kwuo ya n'asụ bekee na ọ bụ na okwukwe gị pere mpe dịka mkpụrụ mustard mkpụrụ osisi ahụ na ị ga-asị ugwu nọ ya daba na ndagwurugwu ị ga-emenwu ya. Ya bụ tupu ije chọwa onye ga-enye aka kpochapụrụ gị nke ezinụlọ malitegodu site na idebe onwe gị ọcha. Usoro ahụ ndị ụkọchukwu ji eme ya sorogodu usoro ahụ ọ sị gị bụ ọnụ abalị 30 ibo ya ọ sị gị chụọ àjà ihe dị etu a chụọ ya ihe ọbụla mbụ ndị bụ ndị ọma ya ọkwa ndị adịgboroja ahụ maka ndị adịgboroja ga-asị gị weta gị iweta ka asị gị na ozube asị gị gote nka mere nka mana ndị ezigbo ya ga-agbago dịka mmụọ nsọ mmụọ nke gị ga-ekwetakwa na ihe ha na-agwa gị bụ eziokwu ma ọ bụrụ na ị nwere inwe mmụọ Chineke. Ọ dị maka anyị kwụsị ebe a n'ihi na ebe a ka ọkụ nyụrụ ebe a ka a ga-awụsọ ọwara n'aha ndị niile kpara aka n'igwe nakwa n'aha nwanne m nwaanyị bụ onwe mbụ maazị Okwudilichukwu Francis Ide mma achọtakwa afọ dịka nwanne m nwaanyị chọtara nke ya success m onwe m ga-abụkwa Favor. Ụbọchị Mọnde mgbe anyị ga-ezute ọzọ ndewo.